Gọọmenti Anambra steeti ga-eji ntọala nleta ahụike wee kpọrọ mkpa ọkachasị n'ịgwọ ndị ọya ọbara mgbali elu n'ogige nleta ahụike dị iche iche enwegasị na steeti a. Kọmishọna na-ahụ maka ahụike na steeti abụ Dr. Afamobidike kwuru nke a ka o mechara ngagharị n'Ọka iji merube mmemme ụbọchị mba ụwa maka ọya ọbara mgbali elu afọ 2022. David ọkpọkwasịrị isi ya wee gaa anya bụ ije wee weta ego anụ ugbu a. Ụbọchị ewepụtara na mba ụwa iji cheta maka ọrịa ọbara mgbali elu bụ nke a na-eme n'ọnwa Mee dị na mkpụrụ ụbọchị 17 bụ nke otu a kpọrọ World Hypertension League wepụtara iji mee ka a na-akụzi ihe gbasara ọrịa ọbara mgbali elu. Ya bụ ụbọchị nke afọ a bụ nke e nyere isiokwu ya n'asụsụ Bekee dịka Walk the Talk Health for All Challenge, na-ekwupụta mkpa ọ dị na ndị mmadụ gbara mbọ ịhụ na ha biri ezi ndụ bụ nke ga-ewebilata ọrịa ọbara mgbali elu na ọrịa ndị ọzọ site n'ịgba mbọ hụ na ha na-etinye aka n'ihe egwuregwu dị iche iche bụ nke ga-akwalite ọnọdụ ahụike ha. Ya bụ ihe nkụzi bụ nke ụlọọrụ na-ahụ maka ahụike na Anambra steeti, ụlọọrụ na-ahụ maka ụlọọgwụ opekata mpe bụ nke a kpọrọ Anambra State Primary Healthcare Development Agency, ụlọọrụ na-ahụ maka ahụike mba ụwa nakwa ụlọọrụ UNICEF jikọrọ aka ịchịkọba wee kụziere ndị mmadụ gbasara ihe a kwesịrị ịmata gbasara ọrịa ọbara mgbali elu. Mgbe ọ na-ekwu okwu na mmemme ahụ ka kọmishọna na-ahụ maka ahụike Dr. Obilike nọrọ kwuo na gọọmenti Soludo na-agba mbọ ịhụ na akwalitere ọnọdụ ahụike na Anambra site n'ileba anya n'ọnọdụ ụlọọgwụ ahụike dị iche iche dị na steeti a. Kọmishọna ahụ bụ onye nọchitere anya ya bụ odeakwụkwọ kpụtọrọkpụ nke ụlọọrụ na-ahụ maka ahụike na Anambra steeti bụ Maazị Linus Nwankwọ nọziri kwuo mwute ya nwere na ọtụtụ n'ime anyị adịghị esonye n'ihe egwuregwu ọbụla na ọ bụ mgbe ọbụla nọrọ ala ma ọ bụ na-ehi ụra, ma kwuo mkpa ọ dị na ndị mmadụ na-etinye aka n'ihe egwuregwu dị iche iche iji bie ezi ndụ. Onye nnukwu odeakwụkwọ nke ụlọọrụ na-ahụ maka ụlọọgwụ opekata mpe bụ nke a kpọrọ Anambra State Primary Healthcare Development Agency Dr. Chon Ezenyimuru nọkwara na mmemme ahụ wee kụzigasịa ihe dị iche iche ndị mmadụ kwesịrị ịmata gbasara ahụike ha, karịchasị ebe ọ metụtara nsogbu ọrịa ọbara mgbali elu, ma kwuo na ọ dịghị mma ka mmadụ na-aṅụ oke mmanya na-aba n'anya, itinye oke nnu na nri, ise ihe osise nakwa iri mmanụ eghere eghe na oke mmanụ oge niile. Ya bụ ihe nkụzi bụ nke eji njem ngagharị wee mee, bụ nke ndị ụlọọrụ ahụ na ndị ụlọọrụ na-akwado ha bụ ndị World Health Organization na UNICEF sonyere mgbe ha gagharịrị ụzọ dị iche iche dị n'Ọka, nke ha jikwa inene ndị mmadụ ahụ iji lelee otu ọbara ha si na-aga n'arụ, bụ nke ha mere na Roma Junction chịkọtara ya bụ mmemme. Site n'Ọka, abụ m David ọkpọkwasịrị maka akụkọ ụwa ABS.